n'eziokwu Igbo dị ụtọ nke ukwuu. Ya mere anyị na-eje agwa unu na ụbọchị Fraịde niile ọkwa elekere anya nakwa nkwa anyị nọrọ ebe a ịkwalite omenala anyị n'ụzọ pụrụ iche. Akara narị kpọm na itoolu ka eji weta anyị ka ọ si dị na Chukwu okike abịa masị ke ndị Igbo wee nye ha ntọala nakwa omume na ka ha ga-esi wee na-ebi ndụ ha wee na-asọpụrụ Chineke wee na-agọzi ha. Ọ bụ ya ka anyị na-eme n'ụbọchị nke tata, oyiye pụrụ iche Chukwu nyere ndị Igbo ka anyị na-akwa na nke na Kpakpando. Mana tata isiokwu anyị bụ enwe ndị na-anọgide ị na-anụ akụkọ dị iche iche na efu nwanyị mara mma ebe ọ nọ na-eje ya na ofu nwoke na-eje uwe ike, ọ bụrụ na nwoke ya na-eje jọrọ njọ nke ukwuu, mana nwoke anaghị ajọ njọ na akpara ajọ njọ ọ bụrụ na nwoke enweghị ego azị na ọ jọrọ njọ. Mana nwoke ọ ga-abịa na-ese ị na-ajụ kedu ihe nwaanyị afụrụ n'ahụ nwoke a. Ụfọdụ ya emechaa, ụfọdụ ndị na-aghọtacha ma ọ bụ ụfọdụ ndị na-afụkwa na nwoke ha si afụ asị na ya nwere ike mmụọ ka o ji jide ya na ọ ji ya na mmụọ. Ụfọdụ bụkwanụ ndị a na-abịa ife mee asị na amarụ ka mmụọ ha si eme ewe ka esi agbanwe mmụọ mmadụ ma ọ bụ jiri mmụọ mmadụ eme ka mmadụ mehie ma ọ bụ mee ajọ ihe ma ọ bụ anọrọ na mmụọ a na-ezijegasị aha ozi dị iche iche. Ụfọdụ bụ ndị na-anọ na mba ọzọ mana enwe ike ife ha na-eme agaghị aga eje ntị ya asị na ihe mmụọ na-enye onye ahụ nsogbu. Kedu ka mmụọ ji enye ndị mmadụ nsogbu? Ka ejijiri mmụọ enyere ndị mmadụ aka ihe a na-aga n'iru. Ihe gbasara ka mmụọ na mmadụ si emekọ bụ ihe anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Ya mere ọzọ Chimere eze omenala na Ụgbọka, ọ bụ okwu dịrị nwa eze nwaanya nwa eze chiaya nwa eze kpọmkwem bụ nna ya bụ onye o bu ọkwa ya dịka dibịa na Ụgbọka gbaa gburugburu nọ n'obi anyị. Anyị ga na-ama na-aghọta ihe gbasara mmụọ na mmadụ. Kedu mmekọ mmụọ na mmadụ? Eji mmụọ emejọ mmadụ, a na-emejọ mmadụ n'ime mmụọ pụta ihe ka mmadụ dị ndụ o nwere ike ime mmụọ mmadụ ihe onye ahụ o metụta onye ahụ na ihe. Ọ bụ ụmụ ihe a ka anyị ga na-akpa n'ụbọchị nke taa. Cheta na abụ m Chizzy Ani, ma ka anyị nabata oke dibịa ọzọ. Ekele gị. Ekenekwe m gị Chizzy Ani, wee na-ekene ụmụnna anyị niile bụ nke na-ege anyị ntị n'onu n'ụbọchị taa. Asịkwa m na okike gozie uji okwu unu, ọpụpụ na mbata unu ya bụ ihe ọma ise n'aha eziokwu na ọdịnala ise. Na olu eze omenala na Ụgbọka nke dị na Nkanu East na obodo Enugu. Ọzọ anyị ga-agbapụ ọsọ mmụọ na mmadụ. Kedu mmekọ mmụọ na mmadụ? Ka anyị bidogodo ebe a. Ụfọdụ wee ndị si na enweghị ihe dị ka mmụọ na mmadụ, na mmadụ bụ chi oye. Anyị chọrọ ịghọta ihe dị iche na mmụọ na mmadụ na mmekọ mmadụ na mmadụ tupu anyị abanye eji mmụọ emegide mmadụ. Ekenekwe m gị Chizzy Ani. Nke bụ eziokwu bụ na enwe ike iji mmụọ megide mmadụ, mana ekwuo ya na nghọta zuru oke anyị ha adịcha na ndị niile na-egele anyị ntị n'onu. Maka na ọ bụrụ na ịkọwa ihe bụ mmekọrịta mmụọ na mmadụ, nchọ na ọ ya enyela anyị aka anyị enwee ezi nghọta dịka o si welu dị n'ụlọ. Maka na onye ka m weli akịta n'ọkụ eletrik dị na be gị, mana iwu sịrị ọ bụrụ na ịpụba gị gbanyụọ ya agbanyụ, ana ọ bụkwa ha na-ebatakwa n'ime ụlọ gị gbanye ya agbanye ka ị nwee ike fọọ ụzọ n'ochichi. Ịpụtazie hapụ ịgbanye ya, ọ ya ha agbanyela onwe ya, ọ ga-anọkwa ebe ahụ. Ọkụ dịkwa na be gị mana ị nọ n'ọchịchịrị. Nke ahụ wee zikọgodi gị ofu ụzọ na mmekọrịta ihe na mmadụ dị n'ime ụwa. Kịta ka anyị kwuo okwu maka mmụọ. Mmụọ ahụ anyị na-ekwu okwu ya, ọ ga-ekwegodo ka anyị nghọta. Anyị nwere ise na aja ala, anyị nwere ise na mmiri, anyị nwere ise na ikuku,
anyị nwere ise n'elu na ọkpọ ya anyanwụ na agbara ya bụ mmiri were mmụọ ise aja ala nwere mmụọ ise ya bụ ise n'ime ihe a niile ibezikwe n'ofu ogige ifuzie imirikiti dị n'ime ofu n'ụzọ ise a mere ọ na-abụrụ ọ bụ onye egocha ọfọ mara ihe ị na-eme mara ọdịnala maka enwe ndị na-eme ọdịnala na-ata ọjị aga ọjị na-ekwukwe ya dịka ha ji anụ ya mana ha amaghị ihe omimi dị n'ihe ahụ a na-ekwu ihe ahụ ị na-ekwu bụ na ọfọ ahụ ị na-aga ọbụkwa ka iji wee chọọ ka ụwa gị dị maka na ị nwere mmasị asị m na ya na-aga ọfọ kịta esi biko Chukwu okike ya nyezie gị ihe akwakwụrụ ihe enwegbe ka ị nwee ike dị ka ibe gị nụta nwaanyị lụọ ụlọ ihe a bụ mmasị gị ka ị na-ekpeselụ mmụọ ikpesichizielu mmụọ ya bụ ọfọ ị na-agọ ise ahụ ị na-ekwu bụ ise dị n'aja ana unu kwekwelu na ihe a mụ kwuru ga-adị ile ise nọ n'ikuku ma elu mụ na ihe a mụ yọrọ nke dị n'elu nke dị na mmiri unu niile kwekọrịte ka ofu onye ghara isi mba maka na ofu onye si mba ọ bụla ya bụ na ọ ma abịazi na mmezu ya wee bụrụ ihe a m kọwara gị kịta akazigogodulu gị mmekọrịta mmadụ na mmụọ mana anyị ga-akọwatụ ya n'ihi na oge adịghọ ya na-enwecha ohere ịkọcha ihe a niile dịka o si kwesị ndị ga-ajụ ajụjụ mana anyị ga-egbubiri ya n'ịchafụ Chukwu ga ha tinye aka ọma dịka ọ na ha atinye na nkụzi anyị na-ekuzi ọzọ ị ga-atịziri ya maka oge ka anyị wee etu ndị mmadụ ka ha wee ike jụ ajụjụ ndị ga-ejikwa na YouTube na Kpakpando TV na YouTube nwere ike iji ugbu a wee kirie wee fụ ọzọ anyị ga-eyikwu n'akara unu ga-eji wee jụọ ajụjụ ma ihe ịchịkọta ya ka ị na-akọwara anyị ịkọwara anyị anọgide asị na onye a were di mmụọ mmiri na nwaanyị were di mmụọ mmiri na nwoke were nwunye mmụọ mmiri na ụmụ ihe ndị ọzọ niile ihe mmụọ adịgasị iche iche a ịchịkọta ya ọnụ kọwara anyị na ọ bụ n'ezie na mmadụ na-anọgide nwaanyị mara mma ọ ga-anụ di n'ihe asịkwa na mmụọ na di mmiri maọbụ di mmụọ na-enye ya nsogbu nghọta gị ahịa ezu oke na nghọta ndu na-ege anyị ntị n'olu ahịa ezu oke beso na ya ma alụ ka o si were bụ inye nsogbu obodo gịnị ọ na ha bụ ajọ mmụọ ọ bụrụ na ajọ mmụọ ọ dị ka na nne gị na nna gị debere gị ihe ebe a si na ito n'oge ka iwoli ya tinye n'ihe a na onye na-erikwenu nri dị mma n'ọnụ na nnu na-adị ya ijuzie na ihere wolu nnu tinye ya nri ahụ anyere ekweghị oriri apụtazi asị gị ee n'ihe mekwenu na ihe a atọghị ụtọ bụkwa nnu onye ewere aka ya tinye onwe ya mba o wee bụrụ ya na ọtụtụ oge ị na-anụ na mmụọ mmiri na ọ bụ mmụọ dị iche iche na-enye mmadụ nsogbu bụ onye ahụ emeghị ihe o kwesịrị ime mgbe imekọrịta mmadụ na mmụọ dịka m si wee malụ n'ogogo nke m maka na ebe mmadụ ebe ka m nwee ike ịgwa mmadụ ibe m ihe m ji wee na-eme ya ka ị mara ọbụ ka m were na mmụọ gị na ya ga-enwe mkpakọrịta nwere nsọ bụ isi bụ ihe a niile na ị na-aga ọfọta atọ dị ile bụ na ị na-edebe nsọ ọdịnala na ị na-akpọkwu mmụọ ọbụla dị iche iche ọ na-aza gị na-abịakwute gị bụ na ị na-edebe nsọ ya ị na-edebe iwu ya ọ bụzi eru na-emere onye asala isi saa ya iji ụkwụ ọsizie na mmụọ a nwebe ebe a mụrụ ya mmụọ nne na nna ya mụrụ ya na ya na-egbubi agbụrụ ya na ọ bụrụkwa n'ezigbo mmụọ ide achụrụ ya àjà ide echeta ide agọli ya ọfọ ide ya agwali ya ọjị ụfọdụ agbanwe afọ ha mana azazi afa ngwuru ahụ ha si na ya maka ha cho na nna nna ha na ọ bụ ndị alụ ka ha bụ wee mụzie nwe bụ onye ọcha n'ime ibe onye ojii o wee na-aga i nwere ikike Chukwu nyelu gị na ndị mmiri ga-abịa nyelu gị aka ka ịzụ ahịa ụwa isi ndị ekwensu na enweghị ike gị na ha akpa na onwe ọbụbụ ọbụla ibubichie ihe a niile bụ ebe okike wuoro ike gị nye gị ndị ga-enyelu gị aka n'ụwa ka o were nwee ike gaa larịị ihe ibuzi n'elu mmiri bụ na ị na-ese ese ị nweghịzi akwara mgbọrọgwụ adịrọ onye fụrụ na gịnịkwa ya na onye a nọkwa na-efukwe na-efu nwere ike ọbịa ebe a ọgba ya ofe aka ntị ebe a osi ebe a n'ebe ahụ ọ nọ daa n'ebe dị ụta onye ọzọ agbaa ya ihe onye ahụ bụzikwu playground ajị ihe ama eme onye ahụ ga-eme ya ọ maka gịnị chi gị gbakọtalụ gị azụ aja nna be nna gị gbakọtalụ gị azụ
ike ndị mmiri gị na ya bịara ụwa gbakọtalụ gị azụ ka ezigbo na onye ga-enye gị akara ike nga ị ga-eji wee kwụrụ chịm maka na enwe ihe ọ ga-adị mkpa ka m kọwala anyị kịta dịka m si wee kpụrụ n'ọnụ ọ bụrụ na ịgwọ imirikiti kịta amaghịzi ụmụnna ha anọghọdụ na ụmụnna nke ha na-anọ n'ụchụrụ dịka vileji na ọ bụ obodo amalụ ha ka e were onye kpatara ego na obu eze agbazọbara gị ọfụ na ya ga-azụta nwe ya na igbo nwa ogbenye na enwere ihe ị ga-emenwu ya na ya ji ego onye bụ onye na-aga mitin ụmụnna magolu na ọbụ ụmụnna ga-ebinye gakwuru onye isi ụmụnna dịka a na-akpọ chairman beri ya gosi ya unu ga-anọ ihe dị ụta eme emu chairman ụmụnna wee binye n'ime ụmụnna a ga-enwenu lọya n'ime ụmụnna a ga-enwenu ndị agha dị iche iche ma House of Rep ma sinetọ enwekwere ike gọvanọ anọ esi na ụmụnna nke den onye na-ekwuchi ya igbo gaba village chairman gasị ya biko gị na-ekwe na onye dị ụtọ na-achọkwa ịnalụ m ihe a maka na ọka m chairman nke ahụ ebidokwe kpọbụkwe ndị o kwesịrị ịkpọ gị agbazọ gị igba nzigakwu your president general si ya biko unu bịa nyere m aka maka m enweghị ego nu ya ekwekwenu ka nke m wee fuo ogo nke m fuo maka na ịgache gị ebe niile ị kwesịrị ịga maka na imechi gị ihe niile ị kwesịrị ime enwe ndị ga-anata n'ihi gị ọ bụrụ ego gị kama na ịgbazo iru na anyị amekwe ka nke anyị fuo tutu ị na-ama ihe na-eme ị na-anụ na ofu onye n'ime ụmụnna gị kwuru ka gọọmenti ma na eze dị ụtọ anọ gị kwuru na-emekpekwenụ nwanna amụ arụ ihe dị ụtọ anọ onye nke bụ gọvanọ akpọ gọvanọ iwu onye anwa na-akpọgoro ya n'ogo dị onye amụ onye na-ahịa mmanụ na ụmụnna dị ike ịmara ebe a mụrụ gị maa na obodo gị chọrọ enyemaka gị n'ịkwanyete ọ bụgoro na ịnweghị ego ị ka na-asụta n'ụzọ ị ka na-emezi ihe ị na-apụgoro n'ihe a na-eme iji wee dozie obodo gị amalụ gị mbọsị ọbụla nsogbu bịabalụ agaghị ekwe ka anya rie gị ịfụzie na onye ọgaranya anwa ama emenwu gị ihe anwa emeri anwa alụ ọnwa ọ chọrọ ime gị o ma emenwu ya maka na enwe ndị ga-apụta ụtọ a o si wee du n'ihe ka o si wee du n'ime mmụọ n'obere akọ na uche nke m na ka m ji wee na-agalụ mmụọ ozi wee ruo taa ime nwuo mmụọ kwado mmụọ ọ ya bụ na ịgba akwa akwụrụ onye ọbụla si ka ya maa gị ka ị nwụrụ mmụọ ị kwadoro awụrụ ya bụ mgbọ ọ ihe m na-aga ọ inwe ihe ga-eme ya ndị nke enwebụ ndị nke ga-abịa mebie elu gị ụzọ ha ma ebugo ụzọ fịa si mkpa na nwaanyị a na-emezikwe n'anya na anya ya ekwe ka emebie ya onye ọbụla mmadụ bụ akwa akwụrụ izuzu amoosu a na-agbalụ gị ọsọ nwere nwa dibịa na-akpa ọbụbọ nọ imegide mmadụ ọ na-agbalụ gị ọsọ maka nke ọ bụla o mere aja ahụ na-aga tie ya maka na ị na-edebe iwu ị na-edebe n'ụsọ m ịma ha amalụ gị mana ebe ọ bụ na ị marụ ha na ha amalụ gị ebe ọ bụ na ejide gị ibecha akwa ọ bụrụ tọgbu ka a tọgburu gị onye ga-abịakwanụbasị gị ka a hapụ onye a maka na isinụ na ihe kwesịrị ijide gị na ike jide gị bụ ekwensu ka ha bụ ihe chi gị wetara wee malụ na ọ dị mkpa ka ha soro gị bịa ụwa na ọ bụrụ na ha soro gị bịa ụwa na-emeri ya ma eme gị na ị ga-anọcha ndụ gị ma agana ị kwesịrị ime bụ ezi agana wee tụrụ ugo maka na onye tụrụ ugo bụ onye nwere ezichi onye nwere echichi bụ onye meziri ụzọ chie ya wee mechite ụzọ nke ekene m kenekwa igbo na ịga anyị kene onye a na-anụ ya n'ọnụ azọ Chimereze oke dibịa si ụgbọ ọka na Nkanu East wee bịa ọ na-akọwara anyị mmekọ mmadụ mmụọ na mmadụ anyị ga-abịaghachite azụ egwu ụmụ ajụjụ ọzọ anyị ga-ajụ mana anyị ga-enye ohere ka gị wee wejuzuo ajụjụ n'onwe gị cheta na ị nwere ike ije na Kpakpando TV na YouTube ugbu a ka ije kirie anyị wee zite ozi nke gị abụ m Chizzy na anyị na-abịakwa Life with
It's sunshine in a bottle with the refreshingly delicious Lipton iced tea. Available in peach and lemon flavors. Lipton iced tea. Lipton iced tea. Deliciously refreshing. Here is a list of excuses that will no longer be accepted. I beg, give me your hotspot. I want my data, but this one too much. Please, could you put your Wi-Fi on? I'm out of data and the recharge card seller has closed. Oh, I would have recharged though, but I can't find my wallet. Please, I've got cramps and I can't get up. Can you share your hotspots? Oh no! Don't know where my internet is and I need to quickly buy data. Please, could you share your hotspot till I find it? Jumbo, I will buy data, but that recharge card seller didn't ever get changed. How good one? Now there's really no excuse to ever be out of data with Glow Borrow Me Data. Dial *321# to borrow data now and pay later. I beg, I share your hotspot. This rain bad. Make thunder no go fireman. Largest data network, Glow, grandmasters of data. Mama, hey, mama. Tasty, Mama, scoop of tasty nourishment. Sunshine makes the day better. Meal times better. Weekends better. Chill times better. Barbecues, beach parties, and even little one bears better. Sunshine makes every day better. Lipton iced tea, made from fresh tea leaves, soaked in hours of sunshine, and together with the flavors give you that deliciously refreshing taste. Chocolate alive with sunshine in a bottle, available in peach and lemon flavors. Lipton iced tea, deliciously refreshing. Big protein breakfast. Yeah, we need Susan. Tinner said to touch us up. What did I need to do? Magawan. Otaka, I'm sorry, on our Kpakpando bugamula kuko alota ikana ya kuhabisamegu makana hewe kipu nerigi big protein breakfast. Jiri big breakfast ke protein de na ya bido bochige ogo bola ijin ronegu. Pig, rich for your pig. Adema akabukwa Kpakpando ka ị na-ege n'ụlọ ọrụ mgbasa ozi karaka Solid FM akara na rekpọm n'itoolu ka iji weta anyị abụm Chizzy anyị na oke dibịa ọzọ chi mere eze chi ayawa eze okwu dịrị eze oke dibịa na ụgbọ ọka na Nkanu East ka anyị na ya nọ. Anyị na-ekwu mmekọ mmadụ na mmụọ mana dịka ntụziaka na nkụzi ọ na-ekụziri anyị ọ na-ekwu na chọọ ka ọ kwụsie ike n'ụwa na ya na chi ya na mmụọ ya ga-adị na mma. Mana oge m jụrụ ajụjụ gbasara ndị na-ewe di na nwunye mmụọ ọ sị na-enwe ike ihe anyị na-akpọ ihe ọjọọ adịghị abụ ihe ọjọọ maka na ihe nji jụọ ya bụ na a na-asị na mmụọ na-enye mmadụ nsogbu anọgide asị na mmụọ ọjọọ na-enye mmadụ nsogbu anọgide asị na ihe mere nwaanyị ji anụbeghị di ma ọ bụ mụta nwa maka na o were di mmụọ ụfọdụ asị na ọ mụọ na ụmụ ya na mmụọ na ka ọ nụrụ di ya mmụọ di ya na-abịazi enye ya nsogbu. Ị ga-edotu anya ya na nke a tupu anyị agbapụ ekwentị ka ndị mmadụ wee jụba gị ajụ ọzọ Chimereze. Ekenekwe m gị unu ga-apamiti m obere ka m kọwatara unu ise bụ nke nọ n'ikuku mana n'ihi ofu oge ọ bụghị ihe anyị na-akpụ ya ka ị ga na-akpụ ya na unu achọrọ m ịkpọ ya n'ụzọ o si wee ga-edo anya. Ụfọdụ kpọrọ ya dimension, ụfọdụ kpọrọ ya astral plane, causal plane, mental plane, anyị abịa nwetakwa nke bụ soul plane, abịa nwetakwa etheric plane. Onye ọbụla bụ ihe gbagotegolu nọ mmụọ wee luo etheric plane ọ bụrụ na ọ nwụọ na iso n'ụzọ omenala wee gbagote ogogo anwa ịmụzi anya na mmụọ. Ịmụ anya na mmụọ bụ na ịdị conscious. Mmadụ nwere ike ịfụ gị na mba ọzọ, ị nwere ike ịkpata ego zie mmadụ ozi a ga-enye ndị be gị n'ụlọ. O siziri ike gị ma ịbanyela awolo mmadụ ọzọ. Ihe ọbụla ndị be gị na-eme na ọba arịrị ndị be gị na-ebe ebe ọbụla ị nọ ị ga-afụ ya ndị ị ga-abịa nụọ ọgụ ha
ọ bụla mmadụ niile elulu ogo ga ọ bụla mmadụ niile bụ onye ga-abụ ọnwa ọ mụrụ anya na mmụọ. Ọya ka m na-eme ka anyị ghọta tata na ise buru ibu na ọ bụrụ na ịmalụ nke ọ bụ na ka esi aga. Ọ bụrụ na m na gị nwere ọgbụgba ndụ dịka nwunye m enwere ka ihe ji wee mechuo m wee nwee ịfụnanya n'ebe ị nọ n'ezinụlọ m. Ayaghị m ekwe ka unu fụ, ayaghị m ekwe ka ihe ọbụla onye ilo na-elulu unu bịa na mmezu. M ga na-anụ ọgụ mana mmụọ mana ihe maka na ihe na m abụgolu mmụọ aga na ọ ga na-amanifest asị mmụọ. Enwezila onye nwere ebe ọ gara asị ha ahapụkwa ndị a na-enwegoro mmụọ gbara ha ogige. Otu akwa ka o si welu dị. Mụ mụrụ anya na mmụọ enwela akụ m kpatara debe ọ bụrụ mmebi ya ka ndị m hapụwara ya kwesịrị ije wee bie ezi ndụ na-emebizi ya. Ọ ya bụ inwezi ike ka ị ga lee ya na ma ekwe gị ka ị lee ya. Ịgazie gawa afọ asị gị na enwere mmụọ so gị achọghọ ka ime ihe ahụ. Mmụọ nweso gị ị na-afụ ya na-aji ihe mana mmụọ na-abịa ịzọ gị ndụ because you are about to make a mistake. So otu a ka o si welu dị. Ndị ahụ ịfụrụ bụ ndị a sị gị na mmadụ nwere onye mmiri na mmadụ nwere ụdị mmiri ka edi ihe ha bụ. Ihe ha bụ guardian angels. Yes. Enwe ndị nke so gị maka ego gị, enwe ndị nke so gị maka ọmụmụ, enwe ndị nke so gị maka arụ ike. Ọ bụkwa na ya ha ewere ọmụma sị emechaa sị na ọ mụcha na ụmụ ya na mmụọ. Ụmụ ya nwe na mmụọ bụ na ọ bụrụ na ịkpọnye ho na inye ha oke nke dị nchaji ihe gbasara ọmụmụ gị, ị gafee oge ịtụ ime ịmụchagonu ya na mmụọ maka inyeghị ya nri ka obi nye n'oge ka ị wee nwee ike nwee ọmụmụ oge a kanyelu gị ohere. Onye ọbụla na-afụzi ụzọ asị gị na onye amụgo ụmụ na mmụọ izikọ na ọ gafego oge ịtụ ime ọ ya ha atụmụzi ime. Water the language and very clear. So ụta ka m si wee mara ya n'obere uche nke m. Kedụkwa maka ụfọdụ a na-agba akwụna ma ọ bụ nwoke na-ezu ori asị na ajọ mmụọ na mmụọ ori na mmụọ akwụna dị ya n'ime. Ihe ka m na-akọrọ gị kedu ihe bụ na mmadụ na-agba akwụna? Mmadụ na-agba akwụna ịkwụ n'ụzọ na-ege ntị. Ịgba akwụna na obi izu ori na ime ọrụ ọzọ niile dị iche iche ma nkwawa ịgba iro bụchi ihe echiche mmadụ gwara ya. Mana onye mezuru chi ya na-ama akara ya maka na ị ga na-afụ onwe gị n'ụlọ ka ị na-eme a particular thing na-enwere ka ọ bụla ahịa ka ị na-azụ ị na-afụ onwe gị na nlọ ị na-eme ya and ị na-eme ị na-afụ na ị na-aga n'iru ọfụma. Obere oge ị na-alụ nlọ kwamgbe uche ga-agwaba gị hapụ ihe a ị na-eme gagodo mebe ihe a ị na-afụ n'ụlọ. Ịfụ na ị gagodo ịjụ ese na onye na-afụ ụzọ sị gị jisie ihe ahụ ike na akara gị dị ebe ahụ na chi gị na ebe ahụ eche gị. Mana ọ bụrụ na ị mara ụzọ chi gị ị na-eme ihe uche gị gwalụ gị your own. Ọ maka na ị na-achọ ime ihe uche gị gwalụ gị ka ị ga-eji wee nechie ofe mmadụ tere debe n'ibi ya ọ baa gị imi agụ uchedu gị ị na-enyozi ya ka ị mara oge ọ ya apụ maka ịga bụrụrie ọ bụrụ ya bụ oshi. Ọ bụrụ na isizi n'ụzọ ahụ na-eri ọmalụ gị arụ onye ekwesị gị hapụ ọtịrị akụgbu onye ahụ n'oshi na ọ bụ ọgara ya nga. Ịghọtago ihe ahụ ị na-eme iji eri nri maga olu gị arụ maka na mmadụ dịka kọndishọn. Onye ka eji asị gị n'aka mere azụ ọgba ngwụrịgọ. Azụ abụghị ụta nwa ka ọ dị dịka chi ya ji kee ya. Enwere omume ị ga na-eme kwamgbe ị na-emegbu ọ banyeghe gị arụ ifuzi onwe ka ị na-eme ya and ọ ga-afịasikwa gị arụ ịkwụsị. Oge ahụ ọ banyegoro gị arụ ọ bụgolo ngwa ịkwụsị ya abụghị ebe a ka ọ dị. Mana enwe ndị gara ịga ugbu a sị na ha na-emegharị ada aghọta ụfọdụ kpọba agaghị ama a ga-ejide ego amaghị ha ji eme asị na ajọ mmụọ ọbara na mmefusi ka ọ na-emefusi o wee mmekwata ya bụ kedu ebe ọ nọ onye ya sịrị ya nọrọ ka ọ ya anọ. Kedu ka ọ ga-esi makwa ka ọ ga-esi wee ma bụ na o dozie chi ya dịka kwụrụ n'ọnụ kịta chi ya ga-esi ka ya ebe ọ chọrọ ka ọ nọrụ. Ebe a mụ nọ kịta bụ ukwu mmụọ mụ nọ kịta makwa na enwegoro ọtụtụ oge anyị kpalụ nkata na ndị ọzọ anyị kwukwere ya na steshọn ebe a. Ọ bụrụ ihe a ka mụ na-eme asị ka ha chọba ya achọ nwa bụ na akitekt ana m ese ụlọ. So ihe anyị na-ekwu okwu ya bụ gịnị mana m nwa bịa afụ
n'ihe niile enwe m na-eme bụ dịka echiche mmadụ si were dị enweta m gịnị na ya. Ọzọ nke bụ eziokwu bụ na dịka isikwa ya nọgoro ma nne gị kwuru ya na ụdị afụfụ ịtara na Lagos na-emegata na-ebere gị arịrị ịtagidere afụfụ ebe ị na-iche na iji uche nke gị wee na-eme ihe wee megide ya aja anị nna gị wee kpọbata gị wee kpọnatazi gị wee mbe ọ dị ma anyị ga-agba ihe ohere ka unu wee jụọ ya ajụjụ mana enwere ka osisi ebe a pụọ maka ihe karịrị oge na-asa ya kwarapụ ihe ọ chọrọ ịkụzi karịrị akarị unu nwere ike kpọọ ya na 08032777802 ya 08032777802 mana dịka o si dị unu nwekwara ike ije na Kpakpando TV ugbu a ka unu zite ozi unu jụọ ya ajụjụ ma ọ bụ na-akpọ ugbu a n'akara ekwentị a 09097711009 ya 09097711009 nwekwara ike ịkpọ na 09023111009 ma ọ bụ 07050791009 ịkpọ ịgbarata ya mgbe ya nke ka ndị ọzọ wee wee ike wee jụọ nke ha. Abụ m Chizzy onye ka anyị kenere afa gị? Eze Enugu. Eze Enugu ka email ekerekwe m gị Eze Enugu ezigbo ọyị m ka email biko ihe na-ekwu bụ nke mere eme ọ nke mere eme Chineke mewe ihe ndị na-amataghị amatawo ndị ahụ akaghị isi onye eji edewo ya ọzọ. Daalụ Eze Enugu, daalụ Eze Enugu bụ ọfọ anyị akamangwo ya na-aga na akamangwo. Ọ dị mma ndị omenala ma ibe ha anyị na-ewekwara okwu unu. Afa gị na-ebe iche akpọ gwena ya afa gị na-ebe iche akpọ ekene m gị waba eze odogwu daalụkwa nwanne m nwoke udo dịkwalụ gị. na-enweghị onye ọcha amụrụ ka onye Igbo mmeka ya eme nke ndị ọcha mmadụ nsogbu ya esi m na-amị nke ndị Igbo nke na-asịzi na onye ọcha ka ewu afa nna gị kpọrọ gị apụ ese ndị ya ị ga-agbara Chineke ihe oke mere gị ka ọ kịta ezigbo ndị eziokwu n'ala Igbo chee na-eme omenala ndị ọcha na-asị Chineke ọmaghị ihe ọ na-eme nke na-esi ụfọdụ ụlọ ya ịtadosi na omenala nna gị abụrụ ezigbo ihe ghọtara eziokwu. Nke na-esi ụkwụ bụ na ihe dịkọrọ mmadụ na mmụọ n'ọnụ ndị isi a na-akpọ kọntent ụmụ ya na-akpọ kọntent iji izu ọ ya agwọgị n'ochi ka ị chọrọ izu ezigbo ihe ọ ya agwọgị n'ezigbo otu ka ị chọrọ ime ụfọdụ ọbụla ị na-edozi iwu ihe ahụ mmụọ dịgịbị ụwa ya na-anọ ya nke abụọ nke ọzọ ị na-eme nke ọzọ ọ bụrụ na aka ga-akwụ ọtọ onye iro gị ga-eme ka ọ dị ezi nwanne udo dịrị gị. ebe ndị agwatata aga ọfụma bụ na ịma na ejighị ebuga m Igbo anyị nsogbu na nke ọ dị ma 09097711009 maọbụ 09023111009 enwekwara ike ịkpọ na 070 50791009 mana enwere ka ọzọ jisi ebe a pụọ nwere ike iwe ya jụọ ya ajụjụ na 08032777802 08032777802. Afa gị na-ebe iche akpọ? Ekele m gị nwaanyị ọma. Ekele m gị Chizzy. Ndị ka ị mere ezigbo nwaanyị. Ọ dị m na-ekenekwa dadi m ọzọ. Ekenekwa m gị ezi nwaada. Afa gị? Afọ mbụ ga-esike esi Enugu akpọ. Daalụ. Ajụjụ m bụ nne mụrụ m ka ebe niile bịara na-asị na akpọrọ ya okwu
mana enwe wee na-eje ụkwụ ogologo ọ sị ya achọrọ na marriage na-apụ n'okwu maka according to afọ na mpa ya mere zibe tie ya eme ọ na-amụ nwa ha na-anwụ so m na-asị ọ dị possible na ndị kpọrọ gị ka ọ bụrụ na esi na ịda aza ha nwere ike ga na-anara gị ụmụ gị na ife ngwadalụ ọ ga-asa gị ugbu a ọ dị ma ọzọ ịnụrụ ihe ọjọọ anọ m ihe ọ jụrụ nke ahụ bụ nke bụ eziokwu ọ dị ka nwanne anyị nwoke kwupụrụ okwu nwabeeze maka di ndị mmiri enweghị ike ọ bụrụ na anyị nwere ohere kpaa ya ọfụma o nwee ike o kwete maka m ji wee gbubie ya anwa na adịkwana m correct n'anya nke bụ eziokwu bụ dịka okwu ọ tinyekwere bụ nwabeeze onye ọbụla ya na-echi ya dị na mma n'ụwa ihe na-agara ya welewele chikisi gị site ebe a ịjụ emeri ị ga na-eme onye ahụ ọbụdụ sụsọ na ọmụmụ enwekwara ike nalụ gị ma ntị gị iji anụ ihe nalụ gị ụkwụ gị nalụ gị mkpụrụ anya iji welu meki shọ na ịgali ya ogwe anyị na-ekwukwe n'okwu a ka anyị wegodulu nke ofu nke ndị ihe ndị ọcha mere wee maa na-atụ ewegoduru nke gị mba ka anyị hapụgodoro ọtụtụ amara onye mbụ ị nwere ihe mere Jona welu maa atụ oge ọ sị na ya ama agalụ chi ya ozi n'ebe ọ chọrọ ka ọ gakwusa elu ha ozi ọma ọ tagidela afụfụ eji maka ya nwa wee kpoo ụgbọ chọọ ikpo ụgbọ ewee gwuri ya wee tinye azụ welu n'o ya azụ anwa n'olu ya maka na chi ya nwe chọrọ izike ya nkarị o wee sikwa azụ anwa bukwele onye a ga-agba ọrụ m n'ebe dị ụta oge ọ ghọtara onwe ya wee sị na ọ bụkwa na ya nwee ohere ịdị ndụ na ya ga-emezi uche chi ya anwa ya bụ onye nupụrụ chi ya si ma ọ bụ mmụọ enweghị emeri ọbụla ma eme onye ọta ezigbo afọ ma nwa onye anwa ga na-anwụ enwerekwere ike ma atụrụ atụ ya bezikwa elu nke mmụ mana ịbụ na ị ka nwere ohere na ị ka gaa atụ nwa atụ ya bụ na ibidoro ya n'oge onye ọbụla abazie dị sọpraịz na ihe onye a dị emenwu rie oge gara aga na ọ na-emezi karịkwa oge o si welu dị maka na aka mmụọ abata gị ya welu ndụ Job welu ma atụ oge Chukwu chi ya wepụrụ aka n'ebe ọ nọ enweghị emeri emeghị ya ma ụmụ ya niile nwụrụ oge anwa emechekwe nwaneche ya dịka eji wee kọwara ya bụ anwa aka chi ya nwechietekwala azụ emekwere ka anyị malụ na ihe enwe niile furu efu na ndụ ya na ọ bụ ọsọsọ na o nwetara kama na o nwetara ya na mmaji kwuru mmaji aha aka mmụọ bụ ike mmadụ ekene eme unu afọ gị na-ebe isi akpọ gwana anyị afọ gị na-ebe isi akpọ anyị na-anụ afọ gị na-ebe isi akpọ daalụ gwa anyị afọ gị na-ebe isi akpọ ngwa bee ya nkenke o ihe m chọrọ ikwu maka mmadụ ọ na-aba ọ na-arụ ọrụ eche m na ụrọ ka o si ghọta ya bụ ihe iburu uche na-aba iburu n'uche meghị na agụụ ahụgụ mgbe ị na-aba ị na-ahụ onye gị na-eri nri n'ụra ọhịa m chere ụra ahụ ekele uru daalụ mana ọ bụkwa ụla ka anyị na-ekwu maka ihe anyị na-ekwu bụ mmekọ mmadụ na mmụọ afọ gị na-ebe isi akpọ ekelekwa gị nwanne ndị ka ị merụ afọ gị ise dịkwara gị o ise odogwu ichie ekene bụ gị ezi nwanne m nwoke ya dịle gị na mma ise ka ị gọrọ bụ ka o lere ise ma gwa ya afọ gị afọ m bụ Chigozie ndị izu ọga-akpọ gaa n'iru Chigozie biko nna m maazị Okwugo dị mma na ogbede a na uweruchi a ọ dị ka ihe na-egwu ọgọ mmụọ ka ọ na-aka emetụta n'oge a maka anwa na ebe a anyị echego m aka ebe dị iche a na-ahụ draiva iche aka ebe na-ede iche iche ya na onye ọ ga-adị mma kawude njọ anyị kwudo okwu ihe mmiri a kịta na-akpata na ofu onye gwara Mọnde ka m ga-eje gwuo ibu mmiri na nwaanyị mmiri dị ọbụla na-azụghị iche ka ga-esi eme ya ya wedị pọsịbụl ihe wedụ mma ebadị m na biko ọ dị mma daalụ maka na ụdị ajụjụ ọ ga-adaghachi ịsa ya ka anyị ji were akara ekwentị wee ye ịkpọ ya n'oso ebe akpọ na akpa nke ahụ 08032777802 ya bụ 0803277780
322 ọnụkwa na WhatsApp. Afa gị na-ebe iche akpọ? Ndị ka email. Biko gwa ya afa gị na-ebe iche akpọ. Okay, I'm going to keep it on these. Daniel oke mmụọ. Maazị biko na-ajụ isi na mmụọ nwere ike na-ebi mmadụ ihe n'ahụ. Biko ọ bụ onye mgbe ọbụla arụ ebe ọ na-anyụ nsị n'arụ ya ọnwụnwa ọjọọ ebe ọ na-anyụ nsị n'arụ ma ọ pụta n'ọhịa wụta ọgwụna mana ewu m okwu ihe dị gbasara ụmụ okwu ihe a na-anyụ anya mana maka oge ihe ga-ejikọta ajụjụ niile a ndị a jụrụ gwazie anyị ihe m ga-agwa ka ndị ike na-ekwu okwu maka ihe gbasara nlọ. Ọ bụrụ na unu kpọọ mụ n'oge a ga-enweta ohere, a ga-asa unu dịka anyị si wee madebe. Nlọ ada abụcha ofu dịka anyị si wee kọgị ya ọtụtụ oge. Ọ bụrụ ofu ebe ka a na-ana alọ nlọ niile mmadụ na-alọ n'ụwa. Nlọ nwere different stages. Oge ịkpọzila anyị ga-eme ka malụ. Maka onye kwuru maka ihe iyo ayo na ihe a na-ekwu eme kpọ n'akara ekwentị ọ dị m ka m ga-ewere nka. Afa gị na-ebe iche akpọ be ya nkenke. Okechukwu be ya nkenke o. Ọ nwere m chọrọ ịjụ maka ndị ichie. Ọ na-awụ mmadụ gaa ije ya sị ha jee kene ndị ichie na be ha. N'ọya wa mere mmadụ ole na ole anaghị aga n'ihu. So na-asị ọrụ ya akọdụdị ihe ndị ichie niile and ihe na ihe si ya na nso. So atụ oge anya. Ngwa daalụ. Anyị ga-ejizi nke achịkọta ya nwere nka ka ịchịkọtazi ya. Afa gị na-ebe iche akpọ? Afa gị na-ebe iche akpọ? Chizzy, Samadi na-esi ma na-eke akpọ. Samadi na biko bee ya nkenke. Ekenekwe m gị. Ihe ekele gị bisi so n'ọjọ mmepe gị na-esi. Biko ka ọ dị na-egwuzi na anyị Igbo. Na ba achọ ekwo maka ihe a ana obodo ọkwa anyị nọ na. Ihe gbasara alụsị anọkọtasị na-atụrụ mmadụ na-alụsị ọnwụọ. Otu a ka esi atụ mmadụ na-alụsị. Alụsị anaghị anọkọta atụ mmadụ na-alụsị. Alụsị adịda gbuo onye ahụ. Ngwa daalụ. Ọzọ ị ga-ezizi bido na nke nwanne anyị nwoke jụrụ maka ndị ichie na ndị ọzọ chịkọnatazie okwu ọnụ. Ihe m ga-ebe nke anwa na nkenke bụ na onye si gị ga-echeta ebe a mụrụ gị ndị ichie ka ihe wee gabalụ gị. Ọ dị ka onye sịlụ gị na moto gị ada agalarị bụ na fuelu gị na akọt, ị ga-agbanyekwu fuelu. Iwu bụ na ị na-anya ị ga na-agbanye fuelu. Ịgbanye fuelu ụzọ adụrụ gị larị nke anwa bụla ofu. Ịkpọzie ma enwe m ike nyezikwa gị ezi ntụziaka karịa ka o si dị kịta maka oge na-asị kwalapụkwalụ. Alụsị adịghị egbulu onye aka ya dị ọcha, onye ya na-echi ya yi. Ị ga-aghọtagodo ihe bụ alụsị. Alụsị ọbụgodo gịnị? Ọ spiritual justice. Oge ụfọdụ ọ bụrụ na onye bịalụtụọ gị na alụsị bụrụ ya bụ onye aka ya adịghị ọcha, o jee n'ezigbo ya maka na ụfọdụ ji ehibegasị ihe si na ọ bụ alụsị si na ha na-enyocha. Mana ndị anwa na-asị na ha na-enyocha bụkwara ofu ihe a, maka na ndị anwa ga-ahibesie na alụsị nwaanyị ọbụla alụsị na-aga n'ụgwọta n'ọgwụ. Onye ha na-echere anya na ọ dịkwa ka onye a bụ ihe chọrọ onye nke ọzọ okwu, ha ma ejiziela aka ha kọba ya ọgwụ ka a ma na ọ ga-anwụ, ka e wee sị na alụsị egbuo ya. Ọgwụ ọnwa ọ ga-abanye na ọ bụrụ na ị na-asụ nsọ ala? Ọgwụ anwa ọ ga-abanye gị arụ na gị na chi gị nọlụ? The answer is no. Maka na mkpakara ga-ama ọzọ, mana ọzọ ga-ana ojiọfọ na-ana n'ije. Ọgụgụ ihe m ga-agwa unu. Ọzọ ndị ka ebe esi eburute be gị na ndị chọrọ efu maka ndị chọrọ ewe ndị ga-asị na ha chọrọ ịjụ ajụjụ karịrị akara ga-ajụ, mana akara ekwentị unu ga-eju ịjụ ọzọ ugbu a maka na oge na-asịzịkwara pụpapụ oge ọbụla o ji gbaba ekwentị ya bụ na 08032777802 08032777802. Mkpọ na-ajụjụ fọrọ 08032777802. N'Ọgbọọka. Abụ m onye Ọgbọọka.
be m dị nso n'afọ ihe m ji wee na-akpọkarị afọ bụ na afọ Ụgbọọka bụ ofu vileji anwa ofu ochụlụ anwa mana ọ bụrụ bifo ilute afọ na ọ bụrụ na iji moto abịa nke gị na ọ bụgoro na iji moto enwere ebe a na-akpọ signboard bus stop bifo ilute afọ ndị ọkada na-awụsa ebe anwa onye ọbụla ịgba na ị na-aga nke ọzọ Chimere Eze ga-ebubete gị ote ha aka ọ ka o si welode ọzọ anyị ekene gị ya dịkwala unu mma dịkwala gị mma Chizzy n'ike Chineke ụbọchị ọzọ anyị nwekwa ka ọ si gba ọkpụrụkpụ na-abịa na-akụzi ụmụ ihe oge ada adịrịzi ịkọcha ụmụ ihe mana nsogbu adịghị unu nwezi ike jezie na Kpakpando TV na YouTube ka unu fụzie wee zirite ozi unu maọbụ jee na Chizzy and Facebook maọbụ Kpakpando TV na Facebook ka unu sebezi ozi unu anyị bụgharịa ọnọdụ ugbu a ele afịa mee ụmụ ihe dịgasị aṅa oge ahụ oziọma Ejiofor ewee duru unu wee batazie maka na ekele ọrụ eke akara dị ụtọ ịtatụ onye ibe ya ata na ọka anyị si eme ya abụ m Chizzy ka ọ dị